Kedu unu chọrọ bịa nke m? Maka na ụlọ m anya unu abụrụla anyị m. Onwekwana mbọsị mụ na unu kpara elu maọbụ anyị nwere na anyị nwere nzukọ maọbụ ọgbakọ ọbụla. Kedu unu chọrọ bịa nke m? Aunty, anyị ma na ọbịbịa anyị bịarute gị taa ji aka gị na mberede. Mana biko ya adana gị na mberede. Anyị bịara maka ọdịmma gị na ọdịmma anyị. Ọ ya maka anyị jiri wee bịa, o nweghị ihe ọzọ. Kedu gịnị ka nji wee bịa? Nne, o nwere ihe dị mkpa dapụtara nke anyị bụ ụmụada nke obodo a kwesịrị ileba anya n'ime. Anyị wee nọ na nzukọ wee sị na ọ ga-adịkwa n'ezigbo mma ma ọ bụrụ na anyị ga-enwe ike ịkpọta ka isoro anyị wee leba anya n'ihe ahụ. Maka na anyị ma na Chineke ji amamihe wee gosi. Nne spa! Unu jie nke a unu kwuru abanyela ọfụma. Ọ tọrọ m ụtọ rinne ka unu si wee mara na mụbati ọyọ dị mkpa n'obodo na unu si na ọgbakọ mbọsọ. Ọgbakọ anyị ahụ ga-adị echi n'elekere 4 nke uhuruchi n'ụlọ ọgbakọ anyị. Ebe unu na-eme ọgbakọ na nke obi asaa. Mma abịa mana ka m odeku ya dị ebe ahụ. Aunty, ụdịka mmanya ọbụla ị chọrọ anyị nwere. Odeko ịchọ ya akpa 10, ịchọ ya akpa 5, anyị nwere. Ụdị ọbụla ị chọrọ anyị nwere ya. Bịaba abịaba, anyị ga-enye gị mmanya. Nke uru kwuru ọ banyere ọfụma. Mma abịa mma abịa mma abịa nsogbu adịrọ. Mma abịa inugo mma abịa. Mana chetakwana chetakwana odeku odeku ọlịa mma abịa. Ọ ụdị osi aka nna achọ ọ nke a sị na ya bụ landlady enwere nke dori anya suji mbịa bụ nwere n'odi mbọsị onye m odeku. Mma abịa mma abịa o. Ihe anyị nọ ebe a na-eche nwa dịkwacha na nwata nwaanyị na-akwa ntị ya ọyọ ya bịa ebe a taa. Onye isi mụnwa bụ Nchedo na-agwa gị na nwaanyị a bụ antị ya ọyọ na ọ bịachago ebe a tinyejara. Ịmakwa otu anyị si wee sachasịcha ya isi hazichaa ya isi ụbọchị anyị jere izi ya ka ọ bịa n'ọgbakọ a. Ivu na anyị kwere ya nkwa na odeko ga-agbakasa ebe a ọ na-abịa. Gịnị bụkwa na odeko? Onye isi odeko bụ big scout. Ịma na ihe ọ na-asalụ anyị kwere nkwa na ọ bịa ebe a ọ chọọ ya akpa 10 na oji afụ ya, ọ chọọ ya akpa 5 na ọ dị ya. So ha tụ n'uche ọ ya abịa ebe a ya sị na ya gara ọgbanwụcha ọ na-eme n'isi gara gara tiwuo ụzọ wuo. Mana anyị ha nọkwa n'isi ebe anyị. Obi dị ya. Onye isi ya bịa ka ije kpọrọ anyị antị yọyọ. Sị ya na ụmụada nọ na-eche. Abịa ka ọ bịa fụnye anyị n'anya nọ egwu ọnwa ebe a. Biko, ya ka ịchọjere anya. Ụmụada ọ bụrụ na ya. That's my family. On va tâter le point. On va tâter le point. Auntie Yoyo ebe a. Dishọ na nwata nwaanyị na-akpọ Auntie Yoyo ya bịa ebe a taa. Ọtọ dị njeso. Landlord. Ekwensu eje ụka. Ọtọ dị njeso. Ọtọ dị njeso. Apụọ n'ụzọ ka m jee kpọta Auntie Yoyo. Pụzie n'ụzọ wee fụ mmachi. Mụ na ejezie kpọọ ya, anyị niile kwuru na-abịa n'ụzọ pụta. Ahụ adịzighị nwa, ọ kpọrọzie ejebe ụlọ ọgwụ ya ka ọ sịrị ka m gwa ka ị ghara ịba mba. Ana m na-ezokwa ihe okwu. Anyị mara chaledi anyị. Kezi ka ebe a si jụsịa udo ya. Egwu a na-akpọrọ. Odeku, odegwarịrị ya. Ọgwago esi amaghị bụ gịnị? Mmachi ka arụdi. Ọgwago bụ ihe si mụ na odeku ya dị ebe a. E nwere ihe onye na-asalụ wee kweri ya ọnya ọma ya nke a ọmago gị. Ee, ọmago gị ọfụma ọfụma. Chereni, chereni, ụmụada chereni, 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 chereni. Ihe anyị gbakọrọ ebe a n'ụbọchị taa abụghị odeko ọnọtụ odeko. Ihe anyị bịara abụ banyere nọnye ọgụ nọnye na Auntie Yoyo lụrụ n'ime ahịa. Ụmụada ọkwụ na ya ka ha wetara anyị ego ha anyị iwu ji ha anyị onye anyị bịara. Nne pa nne mmụọ ntị yọyọ kunu na-emeli m turu keke ebe ọmọ kunu na-emeli m turu keke ihe anyị gbakọtara anyị ga-agwa ntị Nonye na ntị yọyọ iwu ji ha ni iwu anyị nwa bụ ụmụada nha anyị dara ha na ha ga-enye anyị ọ ihe anyị bịara ebe anyị abịaghị ebe ikpe ikpe ka anyị mara onye ikpe mara ma ọ bụ onye ikpe ama anyị abịaghị ebe a maka ihe anyị bịara bụ ka ha were ego anyị nye anyị ụmụada ọkpụkpa na ode akwụkwọ gụpụtara anyị iwu anyị n'akwụkwọ ka ha soro. Ihe iwu anyị kwuru n'akwụkwọ a bụ na nwaada ọbụla n'ụlọ ọgụ n'ọha obodo dịka nwaada n'ụlọ ọgụ n'ọma ahịa, nwaada n'ụlọ ọgụ n'ụlọ ụka, nwaada n'ụlọ ọgụ n'ebe ọgbakọ ma ọ bụ ebe a na-eme akwamozu ga-enye anyị 10,000 naira, 2 cartons of small stout na 1 carton malt. Ọ ihe iwu anyị kwuru. Nonye, ọkwa ị nụrụ ihe akwụkwọ anyị gụrụ? Anụrụ m. Iji gbara anyị 10,000 naira ihe esi na wepụtara ụmụada na tebụl. Antị yọyọ ka ị na-akpọ onwe gị gịnị? Ị ga-ịgba 10,000 naira anyị ihe esi na wepụtara ụmụada ebe a. Ọ ihe anyị kwuru. Ụmụada ọkwọ na ya. Ọnya. Afọ nnu niile na nwụọ kerosene 1 by 1. Gaa jiri ngwa unu. Iwu dị n'obodo unu a abụrụ maka mụ aba ntị yọyọ. Abụrụ m onye obodo unu. Aka iwu ụmụada unu a abụrụ maka mụ a. Antị yọyọ asị. Ịtụgbuo onwe gị na-asị. Ọkụ efugola ị ga-arịa ya. Ị ga-ara ha. Cherekwa. Ị ga-aha ha nke ejide. Chere ụmụada ma ọ sọrọ gị ma ọ sọrọ gị ntị yọyọ ị ga-ara nra. Maka na ị nọ n'obodo anyị a na-eri nri. Ị na-ere ahịa n'obodo a. Iwu ọbụla ji ụmụada n'obodo a o ji gị. Maka nke anyị ji gbara anyị ego anyị wepụtara anyị na tebụl ụmụada. Ụmụada akwọ na ya. Unu na-esi igbo n'ofu n'ofu ma anwụ kerosene. Jụọ na ya ka m si wee tipụ ya n'afịa. Dị onye? Onye ka i tiri n'ahịa? Nke? Otikasị. So, onye ọkarịsị ya pụta. A na-ekwu nke i mere eme, ị na-achọ ime ọzọ. Onye ọkarịsị ya pụta. A na-ekwu nke i mere eme, ị na-achọ ime ọzọ. Pụta nụ. Nwaanyị na. Ọgbọnwa. Ị na. M etipịa gị. Ahụ. Ọtọrọ gbogbo unu niile. Ụmụ idiot. Villageous convo. A na-ekwu nke o mere, ọ na-eme ọzọ. Rachasịa dị ike. Ụmụ idiot dị ka ụmụ. Ọkwa ngwa alụ ga-agwa si gị rapụ antị yọyọ maka o mepere gị ọnụ ya ka ị chọrọ ibe akwa ewuchimo jee dị ibe. Ọkwa ngwa alụ ga-agwa si gị rapụ antị yọyọ maka o mepere gị ọnụ ya ka ị chọrọ ibe akwa ewuchimo. Kedu ihe omime mbọsị na ominu ka ihe ọpụta? Baby, kedu ihe na-eme ebe a? Ị mere nwaanyị abụ? Gesi otu ahụ ị mara ma onye ọ bụ. Hey! Nne spa! Nya! Igbe ọsọ m! Iletozi m sịkpọ nga na hotel. M wee bido n'abalị. Wee kee egologo shoko shotutu echi wee fọ. Igbe ọsọ kwụrụ m ụgwọ. Hey! Baby, nya ihe ka ị na-eme n'obodo a? Baby, nne, ọ bụ otu nwaanyị chekwa okwu a ka otu wee dị. Nne, gee m ntị. Ama na ọkpọ hotel ka ọ kpọga aga. Ọ bụkwa na tupu ikenye oshoko ma tọpụ ya ego. Onye a bụ eri agba ọsọ. Ati ego tupu ikenye oshoko ọbụla. Baby, mana ewugo m n'ala wee zọọ m pịata pịta ka ma baa apịtị. In short, I'm disappointed in you. Ihere gị emegbu e. Ife nwa, adịkwu disappointed. I'm disappointed. Even no fine boy come. I think baby baby gị na onye. Baby gị na. Baby, one. Auntie, nke me kita bụ gịnị? Gịnị ka ọ bụ? Ị mara ihe ọ bụ? Ị mara ihe ọ bụ? Ọkwa nna ụlọ onwe m ebe na nwa odeko. Ị bịa sị m nwa odeko ka nkwobi ka isi ewu ka point and kill even poisson braisé. Ha wetacha anya ntacha anya ịgba ọsọ kwụrụ ụgwọ. N'ifi ni ịma ihe kịta kwa ya n'ịma ihe n'ime ego mekwa ya ọka ibu n'obodo a nsogbu adịrọ ome ihe nga gwa gị kịta ọka ịmụ ya gị ọka ya gị n'obodo a wee mee alụsị apị apị m na-eme gị pọpị n'obodo a m na-eme gị pọpị ọka ịbụ n'obodo a idiot toro gbogbo gị wọka shiri iri anụmanụ chọta nri eme alụsị apị apị ọbụla nke ya ọyọ a na-eme gị pọpị. Ọkwa ngwa alụ ga-agwa si gị rapụ anti yọyọ maka o mepere gị ọnụ ya ka ị chọrọ ibe akwa. Ya na ihe ndị ọzọ iwetara anyị na mitin anyị ego ahụ asị iwetara ebe gịnị ejimụ na ụgwọ yọyọ imere nchezọ ngwa ngwa ahịa nọ n'ahịa ọya ka asị abịa nata gị. A na-akpọgarụ nne ka akpọgarụ na tupu m mechie anya m wee mepee dabụrụ na ebe disapịa gị ebe a bụrụ ka kwụ ụmụ idiot ndị ara bịa unu were ego unu ya sịrị unu achọ ego unu eju nwa odeku unu sọm bịa ebe a unu nọ n'ụlọ ọgụ jee kpọta mụ na ya nụlọ kọrọ were ego ndị ara ụmụ idiot na gbuoro onwe unu n'ego unu ana faịl na gbuoro onwe unu na faịl stọọbụ m ebe ebe m chọrọ ije nkwado m kwalitere onwe m Anti yọyọ bụ nwanyị nwanyị Cameroon ọ chọghị nsogbu cha onye achọkwala ya okwu maka ịnwazi anwa chọta ya ọ na-ewaji iwe o nweta gị nwanne ọ ga-enyekwa gị trọbụl ọ na-akụ ajọ ọkpọ ọ na-agbakwa karat. Nna nwanne ọrụ a na-agwa ọnụ ọrụ anyị na-aga ugbu a onye ọbụla ga-amụrụ anya ka azụ maka ndị eke nọ n'ụzọ eke nọkwa ebe niile onye ọbụla ga-amụrụ anya ka azụ ọ bụ eziokwu obodo bụzikwa igwe kịta vigilante ebe niile. Ezi ka isi ekwuzi ụdị okwu a ịhụzi ka anyị si alụ ọ ka anyị si alụ bụ mbụ ị na-ekwu okwu eke ịma ihe chọrọ ịnụ maka ihe a opi na onye chọrọ ịnụ ọ bụrụ ma nke ego ego n'ọlụ a ife ọlụ a na-eje kịta mụ nwa ma ihe niile gbasara ya ego mee anyị apịata ego apụ okwu ọ ma nke ego apụ okwu Fino ka ezi ka esi gwuchie mmiri River Niger gwuchie nnukwu mmiri abụzie mmiri ndị eke kọneshọn nke a bụ dara ego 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 oke nwa anyị gara ịfụ anyị tata ndị ọdịda Onwe ihe wetara ụmụ guys. Oke nwa. Obi adịghị m mma. Obi adịghị m mma. Ọ gịnị mezi na obi adịghị gị mma? Achọrọ m enyemaka gị. Achọrọ m ka ị na-eme aka, onye ịchọ ka ị na-eme aka. Kedu otu ọ bụ ka ihe m ga-emelu gị? Ọ na-enweta nwaanyị na-akparị m n'obodo a. Nwata nwaanyị na-anwụ m n'ala. Oke nwa. Ebe nwe nwunye dị ka gị. Keekwanụ otu Fino si batazi n'okwu nwata nwaanyị, kedu ihe m ga-emele gị? Nwata nwaanyị eligo m ego, wee nọdụ n'elu ya. Ọ chọọ ịkpapụta m ihe a. Fino, nọdụ n'elu ya na-ene m anya asị m ugwu. Ka ezi otu Fino si bataziri n'okwu a, nwata nwaanyị erigo gị ego, ka onye m ga-emelu gị, ka ife chọrọ ka m melu gị. Ee, na ya bụ na ebe ọ chọrọ ịkpapụta m ife a, ka mkparịzi ya n'ike. Ka mkparị ya n'ike, Fino. Oke nwa. Daalụ m ife chọrọ ka m meelu gị. Ọ ị chọzi ka ị were ọ ịchọ ya ele egbe mgbe wetara ego na nye gị egbe. Onye nsọ nwa fada. Ya ihe ga-eme bụ na ọ ga-aka mma na isoro ụmụ ijiri nka wee soro ụmụ ya Fino so that bịa ala gbakwara gị ahụ ala gbakwara gị de ka ndị onye ọzọ ị na-apụ ala abụgide abụgide onye na-atọ na gị gị na-eme bịa ihe na-ekwu bụ ka mụ nwa bụ Fino sị ka m were ekwe bịa duru nwata nwaanyị ka ị na-ebe okwe. Nwaanyị igbo ezigbote onye mgbu igbo ezigbote onye mgbu. Fino, ọ bụ maka nke ego m ga-akwụ ụgwọ ọrụ gị na Fino, m ga-akwụ ụgwọ ọrụ gị. Nwoke nwa nye m aka. Nna ego abụgolo ebu nsogbu ya. Ka ekesaja nwa Fino anya onye ga-eje were nwata nwaanyị. Ụmụ okorobịa ndị ọzọ na-eburu ọrụ bụ ọrụ bute ebe a. Anyị pịa igwe pịakasị obodo pịata ego bọịsị a na-eri ife ya ibi ebe a na-akọrọ m akụkọ nwaanyị. Nsogbu adọ. Ọrụ niile bụ ọrụ n'agbanyeghị na nke a esoro mana ọrụ niile bụ ọrụ. Ebe emenụ ị ga-enye m 10,000. Esikwa 10,000? Fino, welite aka. Welite aka ya dị egwu egwuregwu ebe a, welite aka. Nwa enwere ego dị ya na ọ chọrọ ka o bee nwere ya dị na mana ọzọkwa dị n'ime ya nwanne aga m eso eme ya bụ ife o. Kịta ka ị bịa nụ. Imesịa mee. Ọ si imecha ya eme. Oke nwa. Onye njaba. Nke ebe nke adịgo involve, Fino. 10,000 eshika na. 5,000, can you give 5,000? Can you give 5? Kese, ya wete 5,000. Can you give 5,000? Nwanne. Oke nwa. Amakwa na nwata nwaanyị ị na-ekwu okwu ya na ọ chara acha. Maka na emelekwa ụmụ ihe mpọtọ ụmụ kịrịkịrị ụmụazị ama na ọ chara acha maka nnukwu ebe ọ bụrụ na ọ chara acha nwanne were iwe Pịanye ya agịrị n'afọ. Abụ onye obi ọkụ a na-ewiwe ọkụ. Oke nwa nke a ka ijiji nwayọ ekwu ka iji nwayọ ekwu na ịma ya ị kwesịrị ịmanye ndị ihe nọrị na na ịma ya Fino adịkwa onye rere nsị Fino nwata nwaanyị chara acha Fino nwata nwaanyị tomato jos ọ bụkwa jos ọ bụ kacha nnukwu imported. Ife menụ ị ga nke a wụzi ọrụ doro ọnụ ị ga-enyobe ya bụ nwatakịrị nyokwuo ya mgbe ọbụla ọ nọ na nkọlọ dọwara aṅa ịpịa n'igwe ka anyị ga lụọ ọrụ ịghọtago? Oh my God. M mere afụ every weekend. And ọ na-adị abịa ebe all the time. Okay, ma ebe mezirinụ mgbe ọ bụla ịfụ ya na nkọlọ ahụ ị na-afụ ya ịpịa m n'igwe ya rụọ ya bụ ọrụ ịghọtago? Udo dị. Udo? Udo nwa? Oke nwa? Ụmụ nwa nọkwa n'ụlọ a. Anyị anọkwa n'ụlọ a. Ajụjụ a dị ezigbo mkpa. Anyị anọkwa. Onye fe menụ. Hapụnụ m ọrụ. Ihe awa ọrụ m. Fino mana ụdị ya adịrị mbụ eme. Enweta ọrụ apịakọsị ọrụ na pụtasị na nke awa ọrụ gị ka ezi. Ya awụrụ ọrụ nwere ife dị n'ife a. Ọkwa jọs ka a nalụ nwatakịrị nwaanyị ife. Ife awụrụ ọrụ nụnụ. Ya, olu na-epi igwe taa afụ anyị ncha niile solu rụzie na nke anyị eji nwe aṅụrị nwe ezigbo aṅụrị nụ ka dị diga na-asị gị na dị nwa sogoro nọ tomato jos mba nawa ewekwa ka ọ dị. Nwanne iwekwu nke bụ eziokwu ọ bụrụ na anyị ụmụ okorobịa nọ tikọrọ onye wetara ọrụ ọ dịrị ise ọ bụrụ na anyị na-ese mechaa bụ nwatakịrị nwaanyị ya onye agahụzikwa ije. Chelu ka m gwa gị these guys na nwa erighi ego anọtaghị ya afọ so anyị ncha mechagodo ya ma ọ gara ije ma ọ gara ije kwesịghị ịgbasa anyị ịghọta. Na nwanne o Cheki kwuo ya ọkwọ nwa mmadụ ọkwọ mmadụ mụrụ ya bụ nwa Fino a na-agwa gị na afụ nwatakịrị nwa agbọghọ dụ aka na bunye aka enu ka na-atụ igwe si butuo ya aka nwata nwaanyị bunye aka enu ka ebutuo ya aka. Ọ bụrụ na ụbọchị Satọde mụ na nwa okorobịa jechaa ọrụ ụlọ ụbọchị ụka o nwere jọntị mma akpọ unu jee alụghị ebe a. Ogologo a Igwe. Ada. Igwe. Anyị nwa bụ ụmụada gbakọrọ n'obi gị n'ụbọchị tata banyere nwata nwaanyị a na-akpọ Aunty Yoyo. Ọ dara iwu ụmụada. O jere lụọ ọgụ n'ọhụ ahịa. Iwu ụmụada megidere onye ọbụla lụrụ ọgụ n'ọhụ ahịa ga-aghara anyị ha. Mana nwata nwaanyị a gbara isi akwara nupụrụ anyị isi si na ọ ga-aghara anyị ha. Anyị nwa bụ ụmụada wee gbakọta wee sị ka anyị bịa n'obi gị n'ụbọchị taa. Ka anyị bịa gbasara gị ka ilebara ya anya. Igwe. Nnọọ ụmụada. Unu na-achọ ịkọwara m na nwaada nwaanyị a na-akpọ Aunty Yoyo nupụrụ isi n'iwu ụmụada obodo a dị ma kpọkwa ekwo nkọ na ya agaghị akwụ nra unu ghara ya ọ ife unu na-agwa m. Igwe. Igwe ọ nupụrụ isi sị na ya agaghị akwụ ya. Igwe. Ihe nke a gbagwojukwara m anya o. Kedu ka nwaada nke a na-akpọ Aunty Yoyo onye mba ọzọ ya esi bata n'obodo anyị a wee nupụ isi na iwu ụmụada tiri gbasara banyere ihe o mere nke kwesịrị ekwesị n'obodo a. Nri abalị ya o wee sị na ya ya kwụrụ ya. Igwe tụrụkwa okwu a o. Gaa. Igwe. Kedu onye bụ chi? Igwe. Gaa n'iro kpọọ onye bụ chi ya soro ada nwaanyị a. Gaa kpọọ Aunty Yoyo ebe a ugbu a. Igwe. Nekwa m anya n'igwe. Igwe ụdị ihe nke a gbagwojukwara m anya. Ogologo a. Ọgụ nwa bụ Aunty Yoyo. Ee, ọ Aunty Yoyo. Ọ nwa. Mụ na-anụ ọgụ n'ahịa. Ee. Ka ebe mere. Igwe na-akpọ gị, igwe na-akpọ gị. Ee, nnes pa. Igwe na-akpọ m. Igwe na-akpọ gị. Ọ dịkwara mma ka igwe na-akpọ m. Amaghị m na ọ dị na mma ka ọ nọdụ na mma, ọ ịlụzie ma na ọ dị na mma ka ọ nọdụ na mma. Ee. Ngwa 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 ike dị na nke. N'agbanyeghị ka o si na dị kwesịkwara na imere ụmụada ọjị maka ekwureziri chefukwuzie. Igwe. Adaobi. Adaobi. Igwe. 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 Dala, hey, na chai. Ya di le we. Eh, dale, o di jese. Chale dai. Eh, o di jese. Eh, nna Anna. Igwe. Ya chai no na. Adu an lo we le. Abo mo ndo di bo le lo. Hasere sembia. Aka ni o. Onye isi ụmụada. Ọ nwaanyị a bụ onye unu na-ekwu maka ya. Igwe. Aunty Yoyo ọmụ a. Aunty Yoyo. Ọmụ a. Nwaanyị. Gịnị mere ụmụada ji wee daa gị nra? I wee kpọọ ekwo nkọ gbaa isi akwara na o nwere ife ga-eme ka ị kwụọ ya bụ ụgwọ ebe ị maara nke ọma na nwaanyị ọbụla lụrụ ọgụ n'obodo a nọ arụ. Nne pa. Igwe. okwu dị okwu ahụ igwe hei shele asị m unu nyetụ m obele ohere obere oge dị etu a ka m nwee ike iweta ego abịa kwụọ ha igwe igwe okwu ihe ngwa hei kedu mezi okwu dị okwu ama m na m dara iwu onye dara iwu ahụ iwu da ma akwụ ụgwọ n'ụlọ igwe onye ngwa ha Chialedi igwe ị na-anụ ife ọ na-ekwu n'ihi nke a enye gị bido taa ruo izu ụka na-abịa abịa ka ị were ego a ka kwụọ igwe ọwa ebe a na-eme ọgbakọ izu ụka na-abịa abịa ebe a na-eme ọgbakọ igwe ihe ya acha ego mgbe ebi igwe lọlọ ị na-acha Ihe a na-atọ. Izu ụka na-abịa abịa mma akwụ ya igwe kedu ka isi gba nwaanyị a nkịtị nwaanyị a na-eme ka onye ala ọ na-abịa gị nso na-abịakete na-abịakete o nwere ihe bụ ya ọkwa nwaanyị ibe m ọkwa nwaanyị ibe m ị ga-abịa jizie igwe iji ego ebe a ị ga-atịtụ onye igwe ọ bụrụ nke chekwa mgbe ahụ enweta akwa gị o okwe m zuo ike nonsense. I shop pass nuts. I shop pass nuts. Anyị nọkwa na nke igwe na-asa ibe ka mkpụkwa. A na-ekwu echi ọfụ a na-Villajoa. Onye ihe m na-ewe iwe ya biko wegwe ya. Onye ihe m na-ewe iwe ya biko wegwe ya. Onye ihe m na-ewe iwe ya biko wegwe ya. Onye ihe m na-ewe iwe ya biko wegwe. Aunty Yoyo nwaanyị Cameroon ọ chọrọ nso. Ife nke ahụ pụtara mana ị na-emechu m iru. Baba, ka ihe si ka mme nnọrọ nwa nwaanyị nwaanyị mgbe mbịa nwa mụla n'afịa ọ ka hapịa mba ụnọ na-echebe ọnụ gbara aka mba. Yoyo, ọ bụrụ okwu niile ka a na-asa asa. Ifu ife ụfọdụ ị na-eghara ya anya. You let that thing be. Ọnya bụ na ị nwere obele ụbụrụ. Aghọta ọsụkwa m okwu go. Kedu onye ka ị na-ekwu ili? Ị na-ekwu ili m ka ị na-ekwu ili nwaanyị a? Afọ m n'onwe ihe gị na nwaanyị a ji mana gị ntị ka ngwa gị di ya na-agwọ ọgwụ nne o ije ebe nwaanyị a nọ di ya ewere gbuo gị nwa. Mechie ọnụ gị. Mechie ọnụ ka nne ife biko. Onye ka ọ dị ka nga danga? Daniel onye mmụọ bụ chief. Okay. Echekwana m na ihe anyị bịara ebe a ka mụ na gị nwee obi aṅụrị ka nke ego chukwu mana afọ m ịchọrọ iko chukwu ebe na-achọ Ọ bịa ebe a biko ewu na iwe na-amụkarị mgbe abalị sara ga-amụ na wa na mgba gị nkịta kịta isi ebe a bụrụ ife a si ebe a pụọ nụ ee ya ya mara ee biko nọdụ nwayọọ bịa nne m ife a biko nne m nne bịa nne m ife a ọ na-ịchọrọ ikele chukwu ba yo yo mo nsogbu ya ụzọ ahụ aka ya ezekwa na ọhịa nọ na wa ọ bụ ọkwa nje imechi ụzọ akịta iche nje mind gị okay yo yo Yes. Why are you doing that? If Raul is a very man, I can see that. Auntie Yoyo Nespa, ị chọrọ ka m yọrọ gị? Auntie Yoyo Nespa, ị ga-enyekwa m odeku, tinyekwa ya nkwobi, isi ewu n'azụ ndụ, ọ na-adịkwa m mma. Ọ bụrụ na ị mere m ya, aga m enyekwa gị ochoko. Irikata igba ọsọ. I chopped that snot. Bobom. Bobom. Kekwanụ Odeko nwa? Na nkwobi. Na bobom bụ ọsọ ka ọ gbara. Mba. Kekwa ezizi bụ ọsọ. Odeko 5 bottles. Nkwobi. Mba, kekwa esi were ọsọ. Bobom. Ifu gị ụmụaka. Fún ụmụaka ka ọsọ. Ụmụaka. Ụmụaka ka ọsọ. Bịa bụbọ. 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 Akwa nọ bụbọ. Ụkwụ ga bọmbọ. Bụbọ. Madam. Ị ga-akwụ anyị 1000 maka oge igburu. Nespa 1000 gịnị? Extra gịnị? 1000 maka gịnị? Mba o, ị ga-enye anyị 1000 o. Kwugoro kwa ọzọ. Isi na ị ga-enye anyị 1000. Iru a yiri iru onye fụrụ n'ime nyere ya na-ekwu m. Ụmụ a yikwara onwe ya. Bịa. Madam. Ọ iru gị ka afọ. Madam. Iru a bụ iru ba. Ọ iru gị ka afọ. Isoro fún onye n'ime ndị ahụ ebe na-ekwu m n'ime ebe gị. Isoro fún onye n'ime. Mmadụ na-ekere osoko mụ akwa. Ọ na-ekere osoko mụ ọsọ. Fụọ m ụgwọ osoko iko. Mụ akwa. Fụọ m ụgwọ osoko ike. Fụọ m ụgwọ ya. Mụ akwa. Wee bụkwa. Mma akpọkpụ o. Ndị mmadụ mma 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 ya. Ee, ọ bụrụ gị. Mba. Ị ma na ọ bụrụ gị. Ngwa weta ngwa ọrụ gị. Weta ngwa ọrụ gị maka na mfụ ya ama m ngwa ọrụ banye ime m. Ị ma na ọ bụrụ gị. Ngwa weta ngwa ọrụ gị ka afịa. Weta ngwa ọrụ. Mma akpọrọ gị polisi. Mba, polisi is your friend. Mma akpọrọ unu ndị amị. Mma akpọrọ unu kolobịa. Ụmụ idiot toro na ọkpọpụsị uru afọ. Bịa kwuru were extra extra gịnị. Ndị kwuru ụmụ idiot onwe ha. Mere m ihe m chọrọ ịnweta na menọtara. Lọlọ m ezigbo nwaanyị dị mma. Irugo? Ah, good. Ọ dị nnọọ ka onwe ife ewepụrụ n'akụkụ m sinsi anyị pụ. Nke maka m ọgọ m nwaanyị ọ na-adị mma. Good. Kenere m ya o. Kenere m ya. Ala ọfụma. Igwe. Igwe, ya dị ndụ mgbe ebe o. Kedu? Ọ dị mma. Igwe, ka maka lọlọ anyị. Lọlọ dị mma na ọnọrọ ya. Ọ gara ịfụ nne ya maka arụ esichara ya ike. Igwe, ebe a ka mma. Igwe, ụmụ anyị ji maka wee bịa. Ihe ikwu ụbọchị ele gara aga n'ihu ụmụada. Ife m kwuru erika, chetara m nke ị na-ekwu. Ụmụ anyị sị m o ji ihe gbagharịa ego ego ka m were ara ụmụada tọrọ m. I weta ego ya iji ya? Igwe, ejiri m ego ebe ka enwekwana ụdị ego a. Igwe ahụ nwere na nju ebe ebe a nọkwa na nwekwana onye nwere na-enyere m aka. Eziokwu, etiti nju nwale ibe nwoke nwoke ọbụla nwunye ya na-abụ na-adị mma ofu nwoke na-enyere m aka nwere ọgwa nta m na-esi wee foto ụdị ego a igwe. Ee, ihe ka m ji asị ọ bụrụ na ihe mbụ mbụ enyi gị nwaanyị ma ọ na igwe ịtụ adụrọ m mmanya ya bụ enyi nwaanyị amadụrọ m ihe abụ enyi nwaanyị ọ bụrụ na m bụ enyi nwaanyị na-enyere m ugbu a ụfọdụ ụmụ ụmụ pakeji onye na mana pakeji onye adụrọ m ihe ya bụ enyi nwaanyị na-atọrọ gị ụtọ ihe isi ya pakeji na ya pakichara ọfụma. Nwa taa kpuchie gị ọnụ. Oke ife na-akọ gị. Igwe. Oge nsogbu adịghị. Bịa nwoke m. Nsogbu adịghị. Ji Jee na nke Maazị Okeke, Ichie Okeke. Si ya na m chọrọ ife. Igwe. Igwe. Bịa nwaanyị, ife a ị na-ekwu, ị na-ekwu nke ezigbo ka ọ ife iji Igwe, igwe, ịma ihe na-akọ ya. Igwe, ihe na-ekwu ọ bụrụ mbụrụ enyi gị nwaanyị ọgụ ọbụla lọla ya na-asị igwe akago, igwe akago, igwe onwe nke ọbụla ya mbụrụ enyi gị nwaanyị ka ekpochukwu ka egochukwu akwa gị niile nwa ọgbakọ si na agbọgọ ha ji akwụsị ọtọ efone ka bụ nnọọ ọbụ ọ bụghị isi awọ gị niile ntụchapụcha gị isi awọ niile efone ka eme ife anyị ga-eme ọkwa ịma họteelụ ahụ dị n'ihu nke Ogbuefi anyị dere oche biko mara ebe a bụ obi m ọ dịghị mma ka anyị bapụ ụdị ife ebe a ọ dị elekere 4 nke na-akụ akụ echi gaba na họteelụ ahụ aga m akpọ ndị na-arụ ebe ahụ n'ekwentị gwafa ka anyị gụrụ m ga-abịa anyị ewuru nwayọọ chịkọta mgbe ka o nweke ebe a dị ebe a nsogbu mbịazi ebe a Igwe igwe ya dị ndụ mgbe ị ga-eri igwe a na-eche gị echi o echi igwe Chineke. Aunty Yoyo. Nespa, ị chọrọ ka m yọrọ gị? Aunty Yoyo. Nespa, ị ga-enyekwa m odeku, tinyekwa ya nkwobi, isi ewu n'azụ ndụ, ọ na-adịkwa m Owuru ife ndị a na-eri mmanya ma anụ ụmụ ife hapụ ihe ndị a ka anyị mee anyị ji maka ya igwe nyọchara gị n'ebe ọkpụkpụ ọkpụ gị niile anụ ọgbọkọchara agbọkọ ncha niile akwụchala ọtọ igwe nyọrọ gị ebe a nyọrọ nne gị nya ịmatakwa ka esi ewe igwe nyọrọ gị ya nyọrọ gị ya igwe mụọ igwe na nyọrọ gị ya ebe ọkụ niile agbọgasịrị agbọga ha eche akụcha ala. Ifuru pakeji ndị a ọ ga-abụzi nke gị, ijikwa ego gị, ijikwa elajan. Biko etela ife gị nsị maka na itekwa ife gị nsị nwanne m ga-emekwa gị. Ike ya adịzikwa m mba. M ka nri Igwe, ụbọchị ọbụla ịchọ ka nyọrọ gị ya nyọrọ gị hapụ ka mgbe ọbụla anyị chọrọ. Mana igwe, ka ihe m emezikwanụ maka ihe a ụmụada ahụ kwuru. Kwana ihe m na-ememe maka ya. Nra. Aka na-ekwukwa okwu nke ahụ nri mana ya na ndị nwụrụ anwụ ụwa ọgbọ nrụ anwụgo ịma na ife gbasara gbasara m mana ịyọpụ gị Igwe kewana ịma gbasara m sọrọ gị ego ụmụada karịa ha bịa isi abịakwute m eziokwu igwe ya nsogbu adịrị igwe ahụ rie m ka nri ọka igwe ị nwere nsogbu ị nwere nsogbu ụwa dịkwa na mma na ndị ma anyị igwe m igwe m igwe m anọrọ m gị o biko ebe ọ bụ na ndị a nwere ife fanyere ọzọ ya biko achọrọkwa m ka ntị na-abụ n'ife a mụ na gị mere ebe a ịma na anya obodo a dị n'arụ m ka mmadụ gharakwa ịnụ ife a biko igwe nwere nsogbu ama m ife ị ga-eme awụzi nwata ịma ị ga-echeta obere oge ka ndị mmadụ ghara ịchọpụta m na nso ka m buru ụzọ pụọ nwantịntị igwe nwere nsogbu igwe m igwe. Itegokwa mụ gị nsị o. I chopped the snot. Ifuru pakeji ndị a, ọ ga-abụzi nke gị. Ijikwa ego gị, ijikwa elajan. Biko etela ife gị nsị, maka na itekwa ife gị nsị. Nwanne m ga-emekwa gị. Bobby. Ịghọtago? Bobby. M ga-emekwa gị. Bobby. Nwanne wahịa o. Bobby. Nwanne ego. Bobby. Bobby. Nwanne m ga-emekwa gị. Bobby. Bobby. Aunty Yoyo bụ nwanyị nwanyị Cameroon ọ chọghị nsogbu cha onye achọkwala ya okwu maka ịnwazi anwa chọta ya ọ na-ewaji iwe o nweta gị nwanne ọ ga-enyekwa gị trọbụl ọ na-akụ ajọ ọkpọ ọ na-agbakwa karat. Hello. Bobo manu manu si hine. Ehe bobo. Anu agonya anu agonya. Ehe bobo. Ese. Hey. Bro ke ki esu ele ku neto. Ihe bu ihe me izu kara atọ gara aga. Bobo. Hey! Mụnwa enjoyment. Chineke mba mgbe ọ na-ekwuru anyị etu a. Kedu onye ahịa atụdo egbe n'isi? Ọ hapụ ịdị na-eme nkwuye. Anyị ede nkwuye dị n'akwụkwọ. Enweghị enjoyment mere. Agwa ụmụaka ọkweghị n'ebe ahụ. Ha ji egbe tụdo m n'isi. Kedu onye yi atụdo egbe n'isi? Ọ hapụ ịdị na-ekwugharị ọnụ. A na-adị ede ede nkwuye dị n'akwụkwọ. Ee, pọpọ m. Pọpọ m ewezụga n'iwu. Hello. Pọpọ m. Oh, hello. Hey, ọmọ ìtọ̀kùn mọ̀ lẹ́sọ̀rọ̀ ya. Hey. Hello? Eh? Oh. Ah. Hey. Ya ya ezi ihe ọ bụ. Anyị bịara iwere ego anyị taa. Hey, biko ọsị. Ego gịnị? Eji mụ ụgwọ. Ego gịnị ka ị na-abịa iwere? Ego ọga ị lụrụ n'afịa, ego ndị anyị dara gị anyị bịara iwere taa. Ma ọ bụ na inye ha anya anyị baa n'ime be gị, anyị eburu ofu ihe wee pụọ. Hey, nne paa. Ịmalụ na-ebu nwaanyị zuru na nwaanyị onye zuru ịsa yọọ yọọ n'obodo a. Baa n'ime metụ ihe ọbụla aka ka m mee gị pọpị. Nchedo, Arụnne, baa n'ime ebe a ga-abụta ihe ka anyị wee pụọ. Ngwa ngwa ọya ngwa asị m ụnụ baa n'ime ebe a bute na ofe ka anyị wee pụọ. Onye aka n'isi bata. Onye ma na ọka n'isi. A na-asọ dị gị asọ. Baa n'ime ebe a bute ofe ka anyị wee pụọ. Onye aka n'isi bata. Idiot! Hey! Hey! Eh! Now for the lakoda. Oh! Vous êtes villageois. Il faut comme toi. Viens ici. Si tu as la force, viens. Si tu as la force, viens. Villageois comme toi. Umuaturundara. Hey! Hello, Baba. Hello. Hey. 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 Lọlọ. Chineke fly n'anya n'obodo ahụ. Ịnụkwa na-atụkwakwa na bọmbụ ọzọ na mgbago ugwu. Ekwesịkwana. Igwe. Ya maka ka ị mere ihe ahụ. Ka ya ịnọkọtakwa ihe nke abata n'obodo nke ị na-achị. Ọ bụ mụ ya ekwu. Nwaanyị achọbanụ ndị gọọmenti. Ọ bụ onye ekwu. Igwe. Ụmụada obodo nna achị. Nke a unu na-ekwubata ka ndị zuru ndị mmụọ n'ụzọ. Gịnị na-eme? Kedu ife bụ nsogbu unu? Igwe. Igwe anyị sị na nke nwata nwaanyị a na-agba ntị ya ọya wepụta ugbu a. Anyị jere ịgbara nwa ọgụ ha lụrụ n'ahịa, o wee banye anyị ọgụ. Isi gịnị? Na nwaanyị a lụsoro unu ọgụ. Afụrụ m n'anya dụrụ nwaanyị a mma. Achọpụtara m na ezigbo ala na-apụ nwaanyị a. Egbe na anya o. Igwe. Kedu nke ịgbara nkịtị? Nye ọpụtara nwere ihe bụ ihe ekwu n'okwu a. Nke ihe ịgbara nkịtị igwe. Biko, unu a na-achọ ịgwa m na nwaanyị a bara unu ọgụ n'eziokwu mgbe unu jere ịgba ụgwọ? Igwe. Igwe ka ịnwanne ka anyị nwa bụ ụmụada ya esi ya asị asị. Ọ bara anyị ọgụ n'eziokwu. Mana nwatakịrị nwaanyị a bịara n'obi m mbọsị a. Ọ dị ọkwa ka onye dị nkịrịka n'anya. Ọ dị nwayọọ. Ife unu ama na ọ ga-ekwu nwa ụdị okwu a unu na-asị na okwu. Dịka anya bụ nwata nwaanyị dị ka onye ya na mmadụ ga-emekọ ife. Maazị Pam ife unu na-ekwu ife a na ọ bụchaghị ihe mụ ekwu n'okwu a. Igwe Igwe hapụchakwarị ihe a nwata nwaanyị ahụ na-akpọ antị ya ọyọ mere mbọsị gara aga ọ bịara ebe a. Ihe ahụ ọ na-eme bụ mụrụ mkpapụta n'azụ. Nwata nwaanyị ahụ jọrọ njọ. Agwa ya ajọ ka ọ jọrọ njọ nke ukwuu. Ọ bara anyị ọgụ n'eziokwu. Ngwa na ife unu ga-eme. Lapụnụ nwata nwaanyị ahụ chefuo unu maka ya. N'ihi na ana m achọpụta na nwata nwaanyị ejighị esisi, o jiri ego ọ ya kpatara o ji eme ife ndị a. Nke ọzọ bụrụ na nwaanyị a abụghị onye obodo a. O nwere ife ị ga-eme kịta asị nọ maka na ọ bụrụ onye obodo a na ọnya mere eji na ha akpagide ya mere hapụnụ ya. Igwe Igwe aghọtara m gị o, aghọtara m gị chaa chaa. Kedu nke bụ na nwaanyị dara iwu obodo a tasịa mkpịsị aka ya n'ọnụ wee nụsụ ụmụada obodo ọgụ daa iwu obodo a nra kwụrụ ya ka esi na ọ ya kwụrọ. Igwe aghọtara m gị o. Ozugbo gbara nwayọọ. Ee, ọ mụnwa bụ igwe na-achị obodo a. Ndị na-agba gada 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 ọ dara kịta na n'akụkụ. O nwere ụzọ esi esi usoro eji esu ibu ụfọdụ. Ja, na mụ ife unu ga-eme. Hapụnụ nwaanyị ahụ. Nabanụ, unu enyezina ya nsogbu. Rapụnụ ya. Igwe mana igwe o kwesịrị ka ịkpọkene nwaanyị a tọntị na ana jụọ anya n'ụlọ ọnụ ya mana ma okwu a nwada a na-ekwu ma eziokwu ma okwu ụgha. Kpọkene ya igwe. Ozugbo agbazina, hapụ m ka m were aka m dozie okwu ka ọ ga-esi dị ọ dị mma. Kedu ebe unu bụ ụmụ nwaanyị nwa? Ọ dara kịta ịgbafe m onye na n'akụkụ kịta ọ na ha afịọ. Gbaya igwe biko kene. Ọchịọra nnọọ ndewo. Ihe bịara ya ha bụ ihe ọzọ bụ a sị na awa adịghị abụ ọsọ ehihie na nkịtị. Ihe m bịara ya ahụ banyere nwata nwaanyị a na-akpọ antị ya ọyọ. Ihe anyị na nwata nwaanyị ahụ na-eji anya mabụ ụmụada ọ gbagwojuru anyị anya ojughị anyị afọ. O nwere ihe a bịara nwata nwaanyị a ya o ya ghara anyị ihe ọbụla. Ọ bụ na nwata nwaanyị nyebara anyị ego ha wee jechie elu igwe di gị. Igwe wee kpebie wee sị na o nyere ofu izu ụka ijikwa anyị ụgwọ ya. Mana izu ụka ahụ aga na anyị nwa bụ ụmụada na-eche ego wetara anyị ego anyị wetebeghị ya. Mana etu di si wee kpezie ikpe ahụ wee bizie na ọ gaghị enyezi anyị ka ọ gbagwojuru anyị anya ojugwu anyị afọ. M wee sị ka m bịa n'ihi na nwaanyị m ibe ka m bịa kọwatara ya na ihe igwe di gị mere etu o si kpe ikpe wee bie na o jughị anyị bụ ụmụada afọ. Onye m bịara. Ọchịọra anụgo m ihe kwuo mana ofu ihe ka chọọ ka m gwa gị kịta ka ị malụ na mụ bụ mkpọrọ agha nọrọ ewu amụọ n'ọgbụ. Mama ya gbara nkịtị ka nwata nwaanyị a na-akpọ ya ọyọ mebiela anyị obodo a. So esogbu na o mma eme ka ozi a n'oyibo aka. Nwata nwaanyị abụghị antị ya ọyọ. Ọ ya kwụrụ obodo anyị abụ obodo anyị ọ ya kwụrụ anyị ụgwọ ọ ya ara ya bụ nra. Ọ ya bịara n'obodo anyị mebiri anyị obodo. Ọ ya ara nrọ ọbụla nwa ada tụrụ ya n'obodo a ọ ya ara ya mana mma agwa igwe. Inugo o nwaanyị ibe ndewo. Angela deme o ọ ya adịla gị mma o. Daalụ. Ọ bụ onye nyụrụ ife na-esi o antị yọyọ. Ọ bụ onye mere ife na-ese o antị yọyọ. Igwe be anyị na-agbazikwa ajọ ọsọ. Iwere stainless mfụ nweta stainless a ịka ya ebe a osi ebe a nwa ihe isi m ọ bụrụ isi gị na ndị ọzọ na-akụ akọkwara ụtụ dị tins wee dụ nwanne ala agbakwala gị mba ọ bụghị ihe mmiri kwesịrị taa the stainless so ihe mere bụ na o tego kwuo m ji na-atụnye abụghị na-atụnyere uche n'ihe ahụ. Achala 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 nwaanyị ọma. Nne nke anyị tọrọ ụtọ. Nne na-enu m nọ. Shake enu packaging. Shake Ihe nọ mmụọ nọ. Hey! Ashala. Mana Ashala. Qu'est-ce que va si je sais où il y a? Any days in our goal because no one abia. Ọ bụkwa ụdị ọrụ ahụ okooko ahụ tọrọ basa abịa na-akọ akụkọ nwaanyị sị na ọrụ gị. Otugo m ji eche ya bụ ihe. Anyị nwezie ya anyị tọ. Zi jide, onye jide onye jide. Ya pụta n'ihu ọgụ, nwe ka o si. Ọcha irunu. Ya ọ na-azọ isi. Na ka esi emezi n'ife a. Nkwụcha abụrụ ụjọ, nkwụcha abụrụ ụjọ. Odeku, Odeku. Ezigbo ọyị m. Ezigbo ọyị m. Odeku. Hey! Achala, achala. Hey! Odeku. Ezigbo ọyị m. Ị na-akọzi m akọ na amara m ya nụ. Ọ ha ncha mere ahụ zere pokopoko. Na-akọrọ m akọ. Odeku. Ene ya. Ashala. Kedu onye ọ bụ? Fino. Nke a nwere Fino. Onye na-ama Fino n'obodo a. Nwatakịrị na-emesi ike. Ihe ọjọọ na-ara anụ. Fino. Ịmakwazi Fino. Ọnya nwa o. Ọnya nwa, ọnya nwa. Kịta ka m na-eru ya. Ashala. Achala. Ya wọta. Ya wọta. Achala. Nọdụ ebe a, ana m abịa. Ana m abịa, ana m abịa, ana m abịa. Anyị sakwuo ya ịtọ. Onye bụkwa na onye? Ha! Na spa! Ọ sị na anyị enyelu gị aka. Ọ dị chetọzọ anya mbụ. Anyị enyelu gị aka. Hey! Na spa again. Ọ dịkwa bịa na họtel ebe m na abụbọ m nọ. Ka egide m oshiko, ka egide m oshiko, repo m ọgbọ ọsọ. Ọ dịkwa. Gịnị mezie? Kebe ga-emerụ? Ọ bụrụ n'iwọ, jiri nwayọọ. Onye achọ ịjụ bụ ọrụ. Achọrọ m ijikwa ofe ajụ, ọ m jụọ gị. Jụọ ọnụ ka nụ. Ajụ na anyị nwere oge jụọ. Ọ kwala ife dị mma, ana m okwu iwe ọkụ. Rapụsịa. Ihe chọrọ ijikwa ngwa ọrụ ọnwa iji wee bịa na họteelụ ahụ. Ọgụnwa nwe ya. Nọla ana, apịa, apịa, nọla ana. Nọla ana. Nwoke nọ n'ebe a na-agwa Ụdị ihe. Nọlụgodo ala. Napụ ala. Ke ngwa ọrụ na-akọ, ngwa ọta m ị na-ekwu. Ọ chọrọ egbe na enwere ike ọ bụla ọ chọrọ egbe. Ngwa ọrụ ahụ iji wee bịa tinye na ngwa ọrụ m na wọkshọp mama. Ọ gịnwa bụ ihe nwe ya. Ka ọ nwere onye ịyọkarị ya wee bịa maka na si nke ịgwa gị nke bụ eziokwu sinsi ngwa ọrụ a ji pasịa na ngwa ọrụ m ebe a nọ na-alarụsa ụra na-alụ gị na nlọ eziokwu kwa ka m na-agwa. Ọ dị ka ọ masịrị gị. Sinsi mbọsị ahụ sọsọ ya ka m na-alụ na nlọ nụrụ alụ narị ya na nlọ. Kedu ya ịsara afa gị? Nwa ya nwa Mana na-akpọ m Aunty Yọyọ. Aunty Yọyọ. Ee, ịchọ ka anyị yọọlụ gị ya. Yọyọ. Budikwa. Ya anyị na-akụ aka taa abụọ. Ị chọrọ ka m na-aga n'aka. Ọ laịnụ m, laịnụ m ka ị Ọ dị mma. Akara m okwu. Ngwa bute n'oche, bute bịa. Ọ laịnụ m, laịnụ m ka ị bụ, laịnụ m. Ka anyị nyoo nwaanyị enyo, ka anyị nyokwa nwaanyị enyo. Akara m okwu. Ọ nụchakwa agha bụ agha, ọ bụrụ agha nwaanyị. Anyway, ama m ihe pụrụ ime. Ejidego m odegwu gwa Ashala ka o wetara m ose. Achalugo. Ashala! Ashala bịa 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 bịa. Ka anyị nyokwa nwaanyị enyo. Ka anyị nyoo nwaanyị enyo. Lezikwa anya Fino. Hapụ hapụ. Akara m okwu nkote. Gịnị mere? Achalugo. Ka enyi nwere ebe a ya na-eri eri. Enwere m nkwobi, nwekwa isi ewu na pepe soup. Ashala, weta pepe soup, weta pepe soup, weta pepe soup, weta pepe soup, nke ọ bụla iwe. Tinyekwu ya otu odeku, were ihe na otu odeku bịa. Aunty Yọyọ. Ịchọ ka anyị yọọlụ gị ya, mma yọọkwa ya. Yọyọ. Ọdụ m ka egwu kwesịkwara ị na-apịa anyị n'isi ebe ahụ. Ka nke si fịa. Nke ya bụ. Tinye egwu. Egwu a na-alaik, ọ bụ ịnwere ya. Tinye ya, tinye ya. Ọyọ. Na-enweta ọma. Sị m taba ife alụ. Ka m taba ife alụ na. Ashala! Ọsịsọ, ọsịsọ, ọsịsọ! Ashala! Fino, ọkwa ịma na anyị nwere ọrụ taa. Ị nwere idea? Ee. If you ever o nwere ebe m chọrọ ịga na ụlọ o nwere ebe m chọrọ ịga. Ama m nọọsụ ọ chọrọ ịga ka ezigbo iche anya ụmụ maka ike esi agazi. A na-ekwu na ntị yọyọ na-enye nsogbu ọkpọrọkwa Fino wee bata. Fino ajọ nwa dị a n'ife, ajọ nwa so were ba nne afọ. Ọnya arakọkwa na mụ na gị, lekwa mụ na aka m dị ọcha o. Ọnya arakọkwa na mụ na gị o, lekwa mụ, lekwa mụ, ọnya arakọkwa na mụ na gị o. Fino ajọ nwa dị a n'ife, ọnya arakọkwa na mụ. Aunty yọyọ Nespa, ị chọrọ ka m yọrọ gị? Aunty yọyọ Nespa, ị ga-enyekwa m odeku, tinyekwa ya nkwobi, isi ewu n'azụ ndụ, ọ na-adịkwa m mma. Ọ bụrụ na ị mere m ya, aga m enyekwa gị ojoko, irikata ịgba ọsọ. I chopped that snot. Ifuru pakeji ndị a, ọ ga-abụzi nke gị. Ijikwa ego gị, ijikwa lajan. Biko etela ife gị nsị, maka na itekwa ife gị nsị, nwanne m ga-emekwa gị. Bọbị. Ịghọtago? Bọbị. M ga-emekwa gị. Bọbị. Nwanne wahịa o. Bọbị. Nwanne go. Bọbị. Nwanne m ga-emekwa gị. Bọbị. Bọbị. Aunty yọyọ bụ nwanyị, nwanyị Cameroon, ọ chọghị nsogbu cha, onye achọkwala ya okwu, maka ịnwazi anwa chọta ya, ọ na-ewaji iwe, o nweta gị nwanne, ọ ga-enyekwa gị trọbụl, ọ na-akụ ajọ ọkpọ, ọ na-agbakwa karat, ọnụ ya bụkwa anụ poizin, ọ bụzi ọnụ ntu. Ọ bụrụ na onye gị ọnụ eziokwu na ị ga-akwụkwọ ụdọ, nwanne ọ ga-emekwa gị. Asị ma ọ ga-emekwa gị. Ịnụgo? Ọ ga-emekwa gị. Ị na-anụ? Asị ma ọ ga-emekwa gị. Ị na-anụ ụlọ? Aunty yọyọ, ọ ga-emekwa gị.